Gọvanọ Anambra State bụ Ọkammụta Chukwuma Souldo etinyego anya n'etu ọrụ mkpocha na nzacha na ịkọchasị ọwa mmiri si aga bụ nke malitere taa abalị 2 ọnwa April afọ 2022 n'Ọnịcha. Gọvanọ malitere nleta anya ahụ na Ọpa Iweka sizie Iweka Road gaba Ọchanja roundabout. O mechaziri gba okwu n'okpoko dị na kansụl Ogbaru. Onye nta akụkọ ABS n'obu gọọmenti bụ Valentine Mbadowa ga-akọtọpụrụ gị akụkọ a. N'oge ọ na-agwa ndị bi na mpaghara ebe ahụ okwu ka gọvanọ Souldo kwuwere ịdị uchu ya ịhụ na Anambra bụ ebe dị ka ebe mmadụ bi ma kpọkue ndị Anambra ka ha gbaa mbọ kwụsị ịwụnye ahịhịa n'ebe ọwa mmiri ya nakwa ebe ndị ọzọ na-ekwesịghị ekwesị. Gọvanọ Souldo gaa n'ihu kọwaa mkpa ọ dị ịkwụsị ya bụ ịdọnana n'ụlọ kwa Mọnde ọbụla nke o kwuru na ọ bụ nke metụtagoro agamnihu Anambra steeti n'ụzọ ekwesịghị ekwesị ma kwenwee nkwa ịga n'ihu na-agbasi mbọ ike ịhụ na ahapụ ya bụ nwa amadi bụ Maazị Nnamdi Kanu, onye ndu nke ndị otu Indigenous People of Biafra. Ọkwụnnanị ya anyị ga-alụ ya, anyị ga-ekpọghị ya ka mmiri na-aga ya, mana onye ọbụla nwere ife ọ ga-alụ. Ndị ọzọ ekpocha anya ekwụsị iwere ife na-ekponye n'ime gọta. Ọkwụnnanị ya maka iwunye ya ikpochie ya. Onye bụ na anwụ na-ata ndị mmadụ, malaria na-eme pọ, mana ọ ga-akwụsị. Anyị kpochasị anya, anyị ga-ata enwe arenje ndị ga na-ekpochi ya every day and so on and clean ya. Anyị ga-asọpọt ife anyị nwa na-akọ ọlụ ka erelize onye faji eji. Anyị na-anọ ọgụ ya na a ga-erelize ya. Ndị mmadụ ga na-eje afịa, na-eje ife a, anyị na-ekpe ekpere, na-eje iji ya. Mana ndị be anyị emeghị na-emesi ọ ga-apụta. Otu onye nọ n'Ọnịcha azụ ahịa bụ Chief Nwabeze Ume rọrọ oge ahụ too Gọvanọ Souldo maka ịdị uchu n'ọrụ ya ma gbaa ya ume ka ọ gaa n'ihu jisi ike ịhụ na Anambra bụ ebe ga-akawanye mma. Ọ gara n'ihu kọwaa na ịdị ọcha obodo bụ otu n'ime ihe gbakarịrị uru na ime ka obodo gaa n'ihu ma kpọkue ndị Anambra ka ha gaa n'ihu kwado ya bụ ọchịchị Gọvanọ Souldo iji mee ka Anambra bụrụ ebe obibi. Onye ji ọkwa okwupụta okwu nke ụlọ omebe iwu Anambra steeti bụ Honorable Uche Kafọ, onye ji ọkwa Chief of Staff nyegara gọvanọ bụ Mayor Ernest Ezeajuyi nakwa odeakwụkwọ nyegara gọọmenti nke Anambra steeti bụ Ọkammụta Solochukwu Robere ya nakwa onye ji ọkwa Deputy Chief of Staff nakwa Chief Protocol nyegara gọvanọ bụ Maazị Chinedu Nwoye bụ ndị so gaa ya bụ njem nleta. A chọpụtara ebe niile a gara na-ekpo ahịhịa niile nke dị na mpaghara Ọnịcha nke mere ka amata na ọ ga-aga n'ihu ruo na Mọnde mkpụrụ abalị 4 nke ọnwa Eprel, ebe ndị a na-azụ ahịa bụ nke akpọchiri akpọchi nke gosiri na ndị mmadụ sonyere na ya bụ mmemme. Site n'Ọnịcha, abụ m Valentine Mbadowa.